ibe ndị ọdịnala ndị ndozi ọdịnala ekene ụnụ. Anyị si udo dịkwara ụnụ n'ụbọchị nke taa. Anyị si ka anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị ọkpụ na ndị ege, kene ndị mbụ, kene ikwu na ibe. Ụmụ ibe, anyị si udo dịkwara ụnụ n'ụbọchị nke taa. Anyị si udo dịkwara ụnụ n'ụbọchị nke taa. Anyị bụ ndị ndozi ọdịnala Igbo, ndị ndozi ọdịnala Igbo na-egekwenụ ntị. Anyị bụ ndị ndozi ọdịnala Igbo. Ihe anyị ji wee gwa ụnụ na anyị bụ ndị ndozi ọdịnala Igbo maka na anyị bụ ndị Igbo and anyị chọrọ ime Igbo. Anyị chọrọ ime Igbo. Anyị nwa bụ ndị agha chọrọ idozi ọdịnala Igbo ka ọ dịkwa ka ọ dị na mbụ, ka ọ dịkwa ka nna nna anyị ha si wee debe ya. Mana a sị na atụpụ nwatakịrị akọrọ, nwa nkịta akọrọ egosighị ihe ọ ga-abịa ka ịtụrụ ya mbọ. Atụpụ nwa nkịta akọrọ egosighị ihe ọ ga-abịa ka ịtụrụ ya mbọ. Ụmụ ibe, rapụ na akụkọ abụrọ nri. Ihe mere ndị Afrịka anaghị aga n'ihe ụwa ntị. Ihe niile ọ na-adịrị ha iji n'ọnụ. Okwu abụrọ nri, okwu bụrụ nri, agụ agaghị adị n'Afrịka. Okwu bụrụ nri, agụ agaghị adị n'Afrịka. Mana okwu ọnụ, ndị be anyị chere okwu ọnụ ihe ọbụla enweghị ga-eji okwu ọnụ eme n'ụwa. Kụrụ okwu ọnụ, o nwere ihe ị ga-eji okwu ọnụ eme. Ọ bụrụ na ị nwere atụmatụ ebe ị na-eje, ife ihe ọbụla anyị na-eme n'ụwa anyị na-emere ihe na-eje. Mana ị ga-enwe na atụmatụ nwanne, inwe atụmatụ inwe ebe ị na-eje iji wee na-agụrụ ya ofu. Ụka, ihe dị n'ụka, agwara m na ihe dị n'ụka karịrị mmadụ. Ihe dị n'ụka karịrị mmadụ. Ihe ị ga-eji ama na ihe dị n'ụka karịrị mmadụ bụ na kedu ihe mere ndị ụka ji wee nwee too much followers. Jogodo even nke nwa na-ekwu ekwu nkwa victim and worse than most of our parents were victim n'ụka. So ị gaghị ekwute nwunye n'okwu, ị ga-study go the why ndị ụka, kedu ihe mere ndị ụka ji wee nwee so much followers. Because e nwere ihe ndị ụka mere, e nwere something, they did something, e nwere ihe ha mere. Because they study human mind. And if you can't decode without studying the human mind as well. A guy decode without studying the human mind as well. Ịma na enwe ihe ndị Afrịka na-ekwukarị na-atọ m ọchị. Afrịka ga-asị nwa bekee amaghị ihe, ha mere nke ame nka, ha amaghị ihe, ha nwa na-eru uru gị. Everything they use them bought. Everything ị na-ego n'ụwa ha produce ya. Anything you use, you na-go from them. Ihe niile na-use. Even your food you consume. Tomatoes now, foreign tomatoes are the foreign rice, foreign clothes, foreign car, for everything foreign. Ihe our religious mind, all because all encoded in your brain, but a matter. Even personify God to encoded, everything encoded for you to buy foreign. Not just equal about church. No, you have to decode everything. One no police here. If you study the mind first, you know how to decode, deprogram the mind. If you don't study the mind, you can never deprogram the mind, because the mind is like a computer. It's been programmed. How can you deprogram a computer without knowing about computer? You will deprogram a computer without knowing about computer. I will Facebook, I will everything. Everybody can go and talk. Talk is cheap. Things in the Africa go after talk. Everybody will go and sit down. And they go. The heavyweight champion boxing. Oh no, all black person, but the heavyweight champion. After that, what happened? After that, the man will go and spend the money in the club. Okondakuna spend there the money in casino. Oh, you money and fair. No dignity, no honor, no glory. I want money. I want fame. I want to be famous. I want to money. Oh, you know, teacher no one. Only see at you just say Only see at you just say religion. Oh, this is clear religion cause ya. Aggressive was brought by religion. Aggressive. Aggressive. Always religion because ndị mere religion ma the spirit mmụọ nọ n'ime gị, how they react. That's why the soul na emotion, the character is the emotion God.
character ị na-ebipụta practically is an execution. You are executing your mind. Your character, your behavior, you are executing your ihe n'ime gị. That's why they gave you the Bible, to know those people, to remove from the rice Abakaleke, iwepụ aja from rice. How do you remove the shaft? It's through that Bible. Only once I know these people with Bible, I know their brain. Enwere akwụkwọ a na-akpọ Charles Darwin, akwụkwọ Charles Darwin dere. Charles Darwin, ugo ma dị akwụkwọ. Jee go and read books. If the position in the world as ndị ojii, go and see the position, and the worst thing bụ na ị na-eme the thing, ị na-eme that thing happen. Only one person in Africa kpọkọrọ ndị na-achọ nchigbuo ha, ọ bụ nke ha na-akpa ya, Lawrence of Ghana. Ihe na-asị ndị be anyị bụ iji si ka a ghara justify this accusation, ka a ghara justify the accusation, but no, ndị be anyị gara nwanne ọkụ ịbụrụ ụwa abụ na gị nọ olesi mere nwere atụmatụ nke gị enwere ebe ị na-eje. Ị gaghị ebiri na be mmadụ na-akparị landlord pụta ọchụọ gị n'ụlọ. Every information ị na-eyuzu nke nwa bekee, and until you create your own, ị ga na-agba odibo. Until you nwee your own, ị ga na-agba odibo. Sọsọ ihe anyị dị mmadụ ikwu okwu. Kedu ihe anyị mepụtagoro? I want to know. Kedu ihe na-akpa anyị nganga na kedu ihe anyị mepụtagoro n'ụwa a na-abara mba niile? Ka ihe anyị mepụtagwa m eweta anyị ji asị anyị apụtago ndị ndozi ọdịnala ka anyị mepụta ihe so that ka ghara ịkpọzi anyị ọnụ a na ebe ọ bụla ije gaa na China baa na moto nwee China ebili ekpuchi aka n'ihu. Ị gaa na Europe ịnọ na tren ndị oche niile ejune your seat, nobody will sit behind you. Onwe onye gara na ọgụ gị ọ bụrụ na ị na-esi isi, ọ bụrụ na ị ruru unyu, because you have not honored yourself enough. Then Africa, anyị nwere oil, anyị nwere gold, anyị nwere diamond. All mindset, mindset. You have to innovate your mind. It's called innovation. Ị ga-abịa ndị be anyị na-asị ha na dịsị na-adịrọ mma, let's innovate. The person will counter it. Ọ pụta ịchọsị m n'onye ọcha jie ikwu datị bịa ebe nọ ka m esikwara aka pịa gị anya. This na-adịrọ mma, let's innovate this thing. Esi m mba oruechi m n'onye ọcha ji. Innovation is true. Let's innovate our mind. Nobody will respect you until you respect yourself. Until you respect yourself, nobody will respect you. Until you care for yourself, until you prove that you are a human being, nobody will take you as one. If you like, you black life matter. I am black and proud in your own pocket. Black, you're proud in your own pocket. Nobody give a damn about you. Nobody, they don't give a fuck about us. Nobody give a damn about you. This is religion you are seeing, because if 98% of your people can handle that picture of white Jesus, it shows your mentality, it shows your mindset. Only show your mindset, because 98% of even a few of us know manasi, 98% of us mana chere eziokwu. So that means obviously ebe anyị nọ consciously, it shows where we are consciously, whether you like it or not. So all process of the programming ka anyị nọ, anyị abịara ka ịkọ ọnụ ma ekwughere anyị abịara ebe ịkọ ọnụ ihe anyị nọ process of the programming, all the program ka a na-akpọ ya, and you must follow the step. All program ka emere gị, so you have to deprogram. Ihe ọsọkwara gị mee no, mana ndị ntị ojii adịgo use ihe ọbụla. Look at Martin Luther King, look at Malcolm X, look at Marcus Garvey. You must be pragmatic. You must be pragmatic. Ị ga-adị pragmatic n'ụwa anyị pụtara. Ndị ojii biko be pragmatic. Dị serious na ihe ị na-eme. Ọ bụ na every time ihe ọ bụla ifeeli n'obi gị, if you just feel something because na ifeeli no, because na ifeeli na-emere ihe omine mbụrụ ya. Kedu nke nwa na onwe gị as a human being, what do you want? Kedu ihe you want as a human being? Every
race ọbụla nọ n'ụwa na-agba mbọ to become somebody. So ihe ndị ojii wụ onye asị m onye asị m onye asị m onye asị m gị nwa na onwe gị, what is your plan ka eme ka dịsi isi gị asị gị ana. I want to know. Ọ bụrụ because ọ dị mana sometimes anyị we are not singers. Anyị abụrụ ndị na-eti egwu. Anyị abụrụ ndị na-eti egwu. Ihe anyị bịara bụ idozi ihe mebiri emebi. Anyị achọrọ ndị mmadụ iso anyị. Ihe anyị chọrọ bụ ndị isi dị mma. We want the people isi ha na-arụ ọrụ. We are here to work. Anyị chọrọ ndị isi ha na-arụ ọrụ. Not everybody. Anyị chọrọ ndị isi dị mma. This job ọ bụrụ ezi job ọ bụrụ about sentiment of just because you feel so. No. Ị makwa ebe anyị nọ. The world we cage. We are in hell. N'ọkụ mmụọ ka anyị nọ. Ọ ebe a bụ ọkụ mmụọ. Ị na maka ọkụ mmụọ is here. You have to build house in ọkụ mmụọ. How do you build house in ọkụ mmụọ? Is here. Here. Evil spirit is human being. Demon is human being. Devil is human being. They are talking about character. Because ihe na-eme execution of your character, of that spirit inside you, why can you execute? You are the executor. We understand human mind more than so many people think. Sometimes people behave, but I am calm na people with higher knowledge na full spirit in them. Mmụọ ka anyị na-afụ ya na-afụ ha. We see their mmụọ ka anyị na-afụ. So once you act, we see mmụọ. So ọ bụrụ mmadụ ka anyị na-afụ. Inweta any good book ọbụla inweta igugo na akwụkwọ na-ele 7,000 pounds. Have you ever read a book cost 7,000 pounds? You never. So all those books 100 euro 200 euro is declassified information. Enwere info dị there. Here just to control the mind of the masses. Nwa bekee ga-abịa dere gị akwụkwọ how they kill black people and you believe it. Nwa bekee dere gị akwụkwọ how they enslave black people and you believe it. Here just to target your mind, to make you generate hate. And they know in natural law, if you generate hate, what you give is what you take. It's a system, it's a game. Over a game, but our people don't know. They gave you all those information, how they slave you, how they kill you, for you to generate hate. Then you are going against natural law. That means you are going to suffer here. You can never develop, you can never grow. Because soul need divine to grow. It's a knowledge. But if they gave you the information, you become the trapper of your own self. You trap your soul by yourself. So you have a game, they gave you the game and you fall. That's why you are in the Bible just to demarcate the people with higher self and the people with lower self. To develop the mind, you need a process. Some people read the Bible and see a different thing. Some people read and see a different thing. How can a human being bribe God through pastor to see the heaven? Una money so seed to bribe. Una amara to so seed to bribe. Or bribe, or you are bribing pastor to go to heaven. Yes. To so seed to bribe. You are bribing pastor to see the God. Of course, yes. So all became not became because natural law all need generate hate. You can never ascend. Never. So all na negative the picture of how I enslave you, how I treated you, how they do this. You can use the mind to think, to divine, you can use the mind to grind yourself to ascend. In order to generate hate, na generate hate. You can even make a money, what is it on man? You can even make a money, what on man without knowing it. Created ndị be anyị amara game. That's why you can na most of books in Afụ, all of them will declassify info, all of them. How many of these history book ndị ojii dere? Most of these history book were written by white people. So ọ bụrụ na ha chọọ ka efu ya, they will never write in the first place. So all them wrote it, just give it to you for you to kill yourself by yourself. So ndị be anyị anaghị aghọta ihe a na-akpa ya ka a na-agwa ha ndozi ọdịnala bịara ka edozie ndebe anyị, agbazie ndebe anyị onu, anyị akụziere ka esi egbu azụ, ijiri aka gị gbugbo azụ. Ọ dịrị nwoke mma, ọ dịrị nwaanyị mma, nsogbu ana. N'Africa, onye kụrụ ngwọrọ is the valueless. Ọ dịrị value, nobody value onye kụrụ ngwọrọ, nobody value onye ogbu, nobody value onye mpesaị.
nobody value them. Onye ọbụla dan group, nobody value dan group. So ị na-agwa m na your mind adịgo develop enough to call human being, but nna nna gị na-aza Chukwu as a name. Christian Chukwu, surname bụ Chukwu na ala Igbo, to show you that your ancestors, the beginning, the more intelligent than you. For somebody to answer Chukwu as a surname, marazie. But that this age, nothing. We are nowhere to be found. We are no eziokwu na agba ya agba na ntị. We don't know even, we cannot even differentiate between truth and false. Ndị Africa today cannot differentiate between truth. Ha mara eziokwu, ha mara asị. So ihe ndozi ọdịnala bịara ebe a karịrị akarị. Ihe anyị bịara, our focus first of all is your mind development. So if onye ogbu, ịma na onye ogbu nwere right. If onye ngwọrọ, ịma na onye ngwọrọ nwere right. If onye imbesi isi adịrọ onye ọkara uche, o nwere right. Mba nke ndị isi ojii, mba gịnị? Onye ojii na-abịa n'ala bekee, a na-akwụ ya ụgwọ as social, ọ na-eri social. Ọ na-eri social. Orisi aji social ọtọ nwa against ndị agha nyere ya social. Ịjụọ ya ọsị ga o jigo ha many years nwa ha bịara n'Afrịka nke a. Ọha mara agba egbe na-abịa. Onye ahụ nyere social agba egbe na-abịa, ka ya na-agba egbe n'Ọnịcha. Ọ ya tọrọ gị. Ị ka bụrụ ngwongwo gị nabanụ. Ịlaịka gị nọ nso ka ị na-ebe na be nọ nso. Ụmụnne, ihe nji agwa ụlọ ihe ahụ, o nwere onye mkpọrọ asị, onwe onye mfụrụ n'anya. Mana ihe nna agwa gị bụ na gị nwa na onwe gị as a human being, if you want to see the next life ị na-abịa as ascending soul, you must do ihe a na-agwa gị. Ọ bụrụ na imeri ya nwanne, ị na-agbada na anụmanụ, ị na-agbada na oke. Life is a prison yard. Ebe a bụ ọkụ mmụọ. Ọkụ anaghị agba spirit. Never. Spirit is inside you. So ihe na-ata ofe ya today is your past life. And ọkụ na ị continue ugbu a na-egenerate with this nonsense, stupidity, rubbish mentality. Ị na-akpọ ebe ị na-eje, enwekwa ebe ị na-eje. And na ndozi ọdịnala ndị anyị chọrọ bụ ndị ụbụrụ ha. Ọgwụgwọ na ịmara ihe, but at least you are ready to learn. At least you be ready to learn. Ọ bụrụ ndị ga-abịa tiger. Mba. Onye ma ihe anaghị eje na school. And enwe mgbe ị ga-eme ije na klaasị, ị gaa university direct. Before ị gaa university, ị ga-aga primary school, gaa secondary school, gacha all the whole destiny before ị gaa university. Afụbe bụ onye pụtara nọ je na university enye certificate of ya bido akwụkwọ. Na ebe ka ọ na-eme. So ụmụ ibe, ihe m na-agwa ụnụ bụ ndozi ọdịnala. Ihe ọ bịara bụ ihe nne nna nna ya mgbe ndị mbụ nke ọhịa maka anyị bịara. Mind development, agriculture and culture, omenala, iwu ala, nsọ ala na ntọala, ọdịnala with the principle, the pillar, ọdịnala maka eji eje. Enweghị ihe ọzọ. And your mind must be okay. Anyị anaghị ewe ndị ara. Anyị chọrọ ndị nkịtị bịa eme ha mmadụ. If ndị nkịtị, because what I want in this life to my mind to be cultivated, because this mind is what develop. Onye nwa na-develop your gene, your sperm. So ị na-amụ ezigbo nwa, ị na-amụ ajọ nwa is the information. Release yourself so that the information will flow. Onye nwa bụ your generation ị na-eji produce. Onye nwa bụ ihe ị na-eji produce ụmụ ibe. So ọ bụrụ about a na-ekwu ụka onye ọbụla na-agbara ụka mere anyị ihe mere anyị. Can you know how the program work? Do you know? If the program is work, you must know how this program work. For you to deprogram them, you must know how they work. If you don't know about how computer work, man, you just about to work. You might have to so you must know. So I never make a religion. I never going to buy the consequence. Only me race hippocampus, only me race memory. All the whole information na nna gị nwere na your gene ọ gbanyere n'ime mmụọ ka ọ mụta gị. Religion bịa ọ wipe ya out. Ebido n'isi nyezie gị ihe a na-akpọ nonsense education. Iburuzie cross na-akpagharị, ịnyara chaplet, ịnyara scapula, ịgbara nke a na-agba n'aka. Ịrahụ ụra, ị na-arụ ajọ nrọ, everyday nrọ. Imesịa gaa na je were bribe nye pastọ, isi na-eso seed. Ị na-eso seed iji eme gị
ka the reason for the seed. Ka the reason, I want to know the reason for seed. Gịnị ka ị na-esoro seed? Ịkpọsara ahịa, enweghị ebe ịkpọsara ahịa. Ka ị na-esoro seed na I want to know. Ị nwere chọp, ị nwere ebe ịkpọsara ugbo. Ihe anyị bịa practical nature, practical. Ihe ọ bụla anyị na-ekwu anyị na-eme ya eme practical. Anyị chọrọ ka ndị gbaa kasa n'ala Igbo, anyị chọrọ ka e nwee ọrụ, anyị abụrụ brigade. Ọ ngụ ya emere ya onwe gị, anyị ga-agwa nke esi eme ya, anyị bụ nke esi eme ya ime ya. Nri anyị na-akọ bụ ka anyị mee ka anyị kwadobe anyị Igbo nri ka nri dị gbakasa ka anyị ga-ekwu okwu nri. Maka ihe ọ bụla a na-eme eme bụ wọl tru agrikọlchọ ka esi wepụta ha niile. And enwe ka ga-esi eme ọbụla anyị without anchor in agriculture is impossible. Ọdịnala nke anyị na-eme is anchored on agriculture. Agriculture, commercialization of omenala Igbo, pump and play. Ọ ka esi eme na ọ ka esi eme n'eluigwe. Enweghị ihe free n'ụwa, there is nothing free on earth. There is nothing free on earth. Enweghị anya for free. Ndị ụka niile ife na-eje ụka before mpa ha ejewe ụka ekwere ha nkwa ọrụ bekee. Ọrụ bekee kpọgburu ha n'ụlọ ụka, ha wee mụzie ma wee zụọ ụmụ ha n'ụlọ ụka. It's a process, it's a programming process. It's a program. You don't deprogram it. You gaghị eme nwunye olesi me maka esi wee program ya. So ụmụ ibe, a sịkwa m udo dịkwa ọrụ n'ụbọchị taa, maka na ihe anyị ka na-eme na ihe mix anyị ji eme isi egwu ọ dịbeghị tru maka na enwere mixer nwere ka eleg. So ọ dịbeghị tru, ọ bụrụ na ọ dị tru anyị ga-emepekwa line anyị adịbeghị tru na because of mixer achọrọ ka emezie ya emezie. O nwere ka eleg. So ọ bụrụ na emezie the mixer a ga-emepe line anyị echi ma nwanne echi the mixer ga-adị oke then anyị agba kọl ka anyị si akpọ kọl. Ụmụ ibe anyị pụtara nwa obere oge, anyị pụtara oge anyị na-ekwesị iji wee pụta, mana nsogbu adịrọ na echi na anyị ga-apụtakwa ọzọ. Anyị abịara ebe ịkpọ mmadụ asị, onwere onye anyị kpọrọ asị, enwekwara onye anyị fụrụ n'anya. Ihe anyị na-agwa ndị mmadụ nke ya bara ha uru, ma ị na-eje ụka o, ma ị na-agọ mmụọ, ma ị na-eche isi anyị, ma ị na-eje Judaism, ọ gbasara anyị. Ihe anyị nwawo ndị ndozi ọdịnala. Ịbịa na ndozi ọdịnala ịmụta ihe, ịbịa na ndozi ọdịnala inwe nri nyafụ, ịbịa na ndozi ọdịnala ụmụ gị aba uru, ịbịa na ndozi ọdịnala ịbụrụ onye eji ama atụ, ịbịa na ndozi ọdịnala isoro anyị mere ihe anyị na-eme. Ọ bụ ihe anyị gara. Ị na-eche ụka ị na-agọ mmụọ, ọ gbasara anyị. Ị na-eche isi ala, that's your own concern. Ndị ndozi ọdịnala bịara onye biri ibe ya biri, ọ ihe anyị. Mana nke anyị nwere onwe anyị kwere na ọdịnala Igbo innovation nke nna nna anyị ha anyị na-eji innovate, nke nna nna anyị ha nke izizi ahụ anyị na-eji innovate. Ọkwa ndị ọrụ anụ na-eme mmadụ nwa sị ya weta nka mba ọ iji ịnụcha nwaanyị daa ogbenye mba. Ọ bụrụ nke ahụ ka anyị na-ekwu bụ nke ndị mbụ. Ọ bụ nke ahụ ka anyị ga-eme innovate, ọ bara anyị uru. Ana Igbo adịkwa mma, ana Igbo adịrọkwa mma. Ndị mmadụ anakwa eri nri be ha, be nwanne gị tọrọ gị atọ ị gaghị eri nri be ya na nwanne cheke n'ihe ahụ. Ima how sad this thing is. Ọ bụrụ na ndị Igbo na-eche uche, how sad only a place ị na-atụ ụjọ n'ụwa bụ your father's land. Nna gị bụ ebe ụjọ na-atụ gị. Ije Lagos dị free, ije Abuja dị free, ije Ugwu Awụsa dị free, ịgazie na anị nna gị ebe niile otubo gị iwere ofu kwụkwụrụ. Ise shem, ọ bụ ihe ihere. Mana ndozi ọdịnala anyị nwere atụmatụ nwere ihe anyị ga-eme. O nwere ihe ndozi ọdịnala ga-eme emesịa ala Igbo ahụ ụnụ na agaghị amazi ya. Ibe na ala Igbo ị gaghị anazi, ibe na ala Igbo ị gaghị anazi. Mana nke ahụ erube maka ekwue na anyị ma ikwu ha na ndebe ụnụ ọ naghị afịa ha ahụ eburu gbapụ mebezie emebie. Ọ bụrụ ha ga-emetakwa ya emebie emebi. Nsogbu adịrị ụmụ ibe. A sị m ka ọrịa ka anyị si wee kwu udo dịrị ụnụ. Echi anyị na-abịakwa ọzọ, anyị na-abịakwa echi.
igwe anyị adịchabeghị oke, ọ dịchabeghị mma ọfụma. Obere oge ọ ga-adị mma. Anyị na-aga na TV onyonyo, anyị na-ekwu n'igwe okwu, anyị na-ekwu na onyonyo. Anyị abụrụ ndị nkịtị, anyị bụ ndị ndozi ọdịnala. A sị m udo dịkwara ụmụ ibe.